Le quoi milieu? Quand que je dirais. Tiens là. Aye kele no popi na ngundo kosisi. Kila kuranga ino rasio. Kele nembino ria inemano ika. Yana no tingu na. Aye kele no delu mago. Kele jina la rose yonkwa. Kele yaman e yunwe zugo. Na rielu la. Kele ziko na amri wafo dogu. Aye kele no na gaga waga. Sisi kai kenesie. Ndi na-emere mmanwụ alaghị nwụrụmo ekele gị ọ ga-aga chief ugo chinyere ugo onye chinyere ugo ya na ugo ya biribe ha nwe onye ga-anapụga mmadụ chinyere ugo chiri ugo ya nụ ekele gị ekele na okoro gị ekele m ihe na-emere gị ihe na ihe na-emere ya ekele ndị siri obi ụwa na ndị kwuru obi ụwa ha ga-adịrị ụnụ mma la enwumo di kere na Lagos emma gi no krogo de nambu ala ya ga dre ga maneke ha ga dre ga manori ha ga dre ga mana padre ga nankwa ha ga dre ga na no bana na uja ga ga megi yo la ga ga megi ya uja no la ga dre ga ma la enwe nwumo ekenu ga ga ya atike ke na gwe anchamo eri la na ora so ko gwa nwata kere mgbe gbogbo uche na-eche gị na-eche onwe ya atụmabere gbugbu ga-egbu onwe ya nwatakịrị mgbe gbogbo ọ ga-adịrị gị mma bịanụnụ anyị kele ụmụ okoro na-eme mmọnwụ izubeso na Kaduna izubeso na Amerika izubeso na Uruanụ izubeso na be onye eji ajọ ọnwụ izuchukwu ọ ga-adịrị gị mma na-eke na orie na afọ na nkwọ abịara bụghị ga-egbu onwe onye ọma gị na chegori na mma ama ndị na-agba n'elu ọgba na ala gba na mmiri mọta ị ga-agba n'elu ihe ọ gaghị eme n'elu ịgba na ala ọ ka ga-eme na ala ịgba na mmiri ọ ka na-eme na mmiri omebe emeghe gaghị nọ nga ọ nọrọ bụ ezigbo eso nwoketeghete ọ ga-kelego sayensị nwe iwu afọ dike okorobịa ihe dị mma na-adị mma ọ ga-adịrị gị mma ọkwado ogele m ọ ga-adịrị gị mma ahụ ya ekele go ndụ bụ isi ọkwado ogele m ekele m unu niile ọ ga-aga gawa gawa ka m bido anụnụ